a dream I know. Deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name. Amen. I get video where I want present to una this very moment, and I go to follow una, they watch the video. After we don't watch them together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Yeah. Now do that. That's the major of it. No. Yeah. No. That's very important. Very good. You don't remember the task because this is a very important. You are not in this. Because that all these things got drainage. Just where we are, we're in Santa Mori, not also completely open this. Okay? Solution! Solution for Anambra State. Come on.
Uno na-ege ife na-ekwu. Uno na-anụ ya. Uno na-anụ ya. Uno na-anụ ya. Ọnịcha kwenu. Ife anyị bịa, anyị sị na uno na-ege ntị. Ana m anụ n'ụnụ. Ọnịcha ga-adị ọcha. Anambra ga-adị ọcha. Onwe ndị sị na cleanliness is next to godliness. Okay? Ndị mmadụ nọ n'elu ife ekpochisiri ebe a. Ekpochasị gị adọma adịghị ebe again. Ọzọ anyị fụ na gọta si ebe a wee gaa na ndị mmadụ ekpochisi gị ọkwa ya a ga-ekpoghesi gọta ka mmiri wee na-aga. A ga-ekpoghe ya ọlụ dị ọkwụ na anụ ya anyị ga-alụ ya anyị ga-ekpoghe ya ka mmiri na-aga ya mana onye ọbụla nwere ife ọ ga-alụ ndị ọzọ ekpocha anya ekwụsị iwere ife na-ekponye n'ime gọta ọkwụ na anụ ya maka iwunye ya ikpochie ya ọnya bụ na anwụ na-ata ndị mmadụ malaria na-eme pọ mana ọ ga-akwụsị. Ọkwụ na anụ ya ọzọ dị ka ya anyị kpochasị anya anyị ga-ete nwe arenje ndị ga na-ekpochi ya every day and so on and na-clean ya mana ụnụ ga-anụ n'anya ụnụ ga-anụ ndị mmadụ ndị ife na-eme ka Ọnịcha wee dị etu ọ dị bụ na ndị mmadụ na-eme ife sọlụfa onye jee ebe gọta kpọchie nye paakị ya moto na ya ọrịa mana a ga-emeghesi ife ndị a mana imeghesi ya ụnọ na-ege ntị imeghesi ya ife ọ ga-ewe ga-abụkwa na ndị lụcha isili ife ebe mmiri si aga ga-ewepụ ya ọkwụ na ya ụlọ okwe na a ga-eme etu a ụlọ okwe na onye lụchila ebe mmiri si aga na a ga-ewepụ ya maka na ọ bụrụ na ewepụrụ ya mmiri zoo mmiri a na-agbagbusi ndị mmadụ onye lụchila ebe mmiri si aga ya ga-ewepụ ya anyị ga-abịa gọọmenti ga-abịa anyị ga-ehe nyere aka ekpocha ya nke izizi wee tinyezi etu a ga na-esi ekpochi ya na-aga maka nọọ obodo dị ọcha ka ndị mmadụ ga-anọ ịfụrụ ọmalịcha etu a ụnụ ọmalịcha mmadụ ụnụ niile a ụnụ anọdụzi ebe duru inyi ọdụ ọnụ mmanụ ọ dị mma etu a ụnụ amaka ịnọ n'ebe lụrụ inyi anyị ga na-ekpochi ya ụmụ ndị youths anyị na-abịa ma ndị na-azụ afịa ndị na-agba bọị anyị na-abịa inye ụnụ ma training ma ekụziri ụnụ etu afịa ga na-esi aka anyị gwara ụmụaka ndị ọzọ ụnụ na-anụ ife m na-ekwu anyị kwuru na onye bịa zụọ afịa n'Ọnịcha o nwere ọzọ onye ga na-ahara asị ọkwa ya na onye zụọ afịa n'Ọnịcha o nwere ọzọ onye ga-ahara asị ya
anyị na-abịa onwe ebe fa nọ anyị akwagofa ndị agboro ma ndị na-enye ndị mmadụ nsogbu ndị na-abịa akụ okpokpo gbapụta anyị gafe ekwu ebe ndị mmadụ ga-aga na-erejista onye fa rejista anyị enyefe ọzụzụ nyelụfe aka kafa lụọ ife ọzọ ọ bụrụ ịkụ ndị mmadụ okpokpo ọkụ ya ọ ga-ana n'Ọnịcha ụlọ okpere etu a anyị ga-eme kafa lụọ ife ndị ọzọ so na ife anyị bịa tata ife mbịa bụ ka mbịa fụ etu o si aga ọkpọrọ na anụ ya ana anyị si ebe a pụọ kịta tata anyị ga-ekwu nnukwu okwu anyị na-enwe nzukọ ka udo agamniru na sekuriti ga-anọpụta na Anambra steeti. Ụnọ na-anụ ya sekuriti ga-echighata na Anambra and anyị na-ekwu anyị na-agwa ya ndị mmadụ na ụbọchị Mọnde a ga-announce ya n'ebibi ya unu ga-afụ ma ndị ụka niile ma bishops niile ma the traditional rulers ma everybody anyị dị united na ọ bụrụ ọnwa onye kpasughị iwe nọ n'Enugu ị na village gị kpọchie ndị be unu n'ime room sịfa na onwere onye ga-eri nri onwere onye ga-apụ apụ onwere onye na ọnwa onye kpasughị iwe n'Enugu kpọ ọ dị mma etu a anyị emeghe ụmụaka anyị akwụsị na-eje akwụkwọ ụbọchị Mọnde etu a kafa ga-esi wee compete tomorrow ndị ọzọ a na-agụ akwụkwọ 5 days a week ndị nke anyị na-agụ sọnsọ 1 day mba ọ dị mma ndị na-azụ afịa ndị na-agba ife a ndị na-agba ọsọ afịa ndị na-eme ife a esifa nọọsọ nsọ 4 or 5 days kafa ga na-eme ya wiki achọ ka onye ọ na-agachọta ife ọ na-eri bọọ anyị ga-asọpọta ife anyị nwa na-akọ ọlụ ka e relizie onye mfa ji eji anyị na-anụ ọgụ ya na a ga-erelizi ya ọkwụ nnanụ ya mana ka anyị na-eje ije Ọnịcha kwenu ka anyị na-eje ije ọma abụnụ ị na-ekwu nke a isize na efe ị ga-esi je ije bụ na like I said ịkpọchie onwe gị n'ime ụlọ jide onwe gị ebe a na ime eri nri tata ime eme na ọya bụ na ị na-eje ije mba ndị mmadụ ga na-eje afịa na-eje ife a anyị na-ekpe ekpere na-eje ije ọkụ ya anyị na-ekpe ekpere na-eme gịnị na-eje ije mana ndị be anyị eme gịnị emesị ọ ga-apụta mana ụmụaka anyị ga na-eje akwụkwọ maka na ọnya bụ ife nyanwa na onwe ya chọkwuru yanwa chọrọ ka ụmụaka anyị jebe akwụkwọ yanwa chọrọ ka yanwa ekwukwugo ọ bụrụ na unu gere ife ede yesterday ndị IPOB edekwugo akwụkwọ ụnyaahụ wee sị na o tegolifasi kwụsịzie sit at home esekuletile yesterday and na ife ga-emebe bido tata gaba n'iru we will open back Anambra state and open back Anambra. Kuna ife na-ekwu yes so we are coming mana anyị ga-edobe be anyị ọchagodo anyị na-abịa ụlọ akwụkwọ ga-adị mma afịa ga-adị mma mmiri ga-agba a ga-alụ ụzọ a ga-edozi ife niile a ga-alụ erika mana anyị ga-ebidogodonu enwe peace and security ọkwa ya ka njebe unu na-ege ntị yes ka nje ana m eje inspection ka nje fụ ebe ndị ọzọ si were adị mana afụgo na gọta ụna afụgo m etu ọ dị a ga-ekpochi ya ọkwa ya thank you